highlifeng.com.
Before Gawa, you get that to be sent, you get your Morocco, you get this Sunko, you get your da, Nagana, all your three, you get your name. Come to the elected developer. Unamota shakwebu. Yigano. And you will need it. And you will know drama. And you will need it. And you will need it. And you will know drama. And you will need it. Assemblies. Even anyone assemblies in a bank. But the truth I can I got my support to you from the yes, sister, happy brother. Ha, simple way, one of my ebuha, one of simple ebuha. Monso sineli bebia, ya, monso sineli bebia, ya, monso sineli bebia, ya, monso sineli bebia, ya, ike ni nebu kenya, ike ni nebu kenya. Aboto. I gave him many other tools. I gave him how you want that. I gave him how you want that. I gave him other tools. I gave him other tools. I gave him other tools. I gave him he gave him money. I gave him when I not okay. Pastor, what you do? I got Pastor, what you do? What you go, let me show, you can take a good jam. What's up, what you go? What's up, what you go? What's up, what you go? Uncle and what you go? Chamber, what you go? Gentlemen, what you go? What you go? What you go? You want to ask him? Eh? Each was all for the music. And so I came to get my opportunity. All right, thank you, gentlemen and ladies. My name is Wakanhanatu de la Totungiga. I thank you, the number one. But I want them to cooperate with us. Hey, my colleague, come. Nadia, MC, we love you. We love you. I am to Muji Pune, Memeta, who knows Simba, no Gabriel and Papa. Now by a call of Gabriel Nogakuno, no Simba. And because Kachore microphone, Kai, for high table, Kai, we can. Gentlemen and ladies, put your hands together for the image makers of music. Kotorunde Guasa. Because
At the same time, I can spot the presence of Reverend. The microphone switch over to you. Praise the Lord. God's will. Aliobi. Hello, your blood, you have your umbrella. Biko, Rosero Yata, until Gaseba, after Frank, oh yes, you look at I don't think I had Jesus. You're a first lady, Apostle General, Super General, Echo, Kuma, His Eminence. Praise the Lord. Obra Jesus. Obligate obra Jesus. Ele vai querer lá. Ele vai te fazer que tá ali. Ai que lá vai essa tarde, ela não pode para cá lá em Uke. Eu go udu, sei wanta. Yo no ga so ndu kewa. Bottom ma. Aba ikele gi, aba ni beru oriri no nwo. Esi go be tari ke. I say na re kele na bu lu efe Jesus. Ale be no ye nwa ye oriye. De ko ha eme ya go riri ya. Ile so ka kwa to so ko what. Ai tu ya ya de ya. Iko no eri ya. Ibo he me ebe ni ife akwa yora aja anya nka ọma onye ma imeri ya efe Jesus aye pele maka ndị dum ndị na-ebe a ndị karịrị egbo dị efe aka emebi onye kwara gwa izuwa jọkwara itowa ma ya kọtụ ife ahụ eri ma akọtụ ife na nwụ anyị degbukwala n'anya anyị ihe mere tọbọs ga-emekọrọ anyị ya ife dịba ihe mmeta biko ka ọ gagharịa nzu ndị eze bịara ebe a na-arịọ bụ isiwa gọzie wa juo wa amamife nke wa na-ejiri aka ibu mkpụrụ aja udo mee ha ọbara nweba mgbe ihe eme nke a ito na nsọpụrụ ha bụtụrụ efe aja udo Aliobi agwalochie mmamaniwo agwalochie mmamaniwo agwalochie mmamaniwo agbime mmamaniwo ezajaka o ezajaka niwo ekele gulamu ndabia mmamaniwo ekele lamu onodu ndị bịara ebe a ịnarị nwanne anyị nwoke maka mmemme nke igbu uche nke ọ nọrọ emeta biko unu nwee ọbụla eriri gbakọsị ikiri mgbe asị agabachi n'ibe ọ na-akpa ma kwado ife ebe adịba a na-akpa ibe ndị anyị eme ebe a ka anyị mee ya dobe adịba ịmara ya nyere ekwe ya bụ onye agha ọrịa adịwa agha so emekwa ya na ọrịa eme ya na ọrịa eme ife bido mara igba anyị malitere kwa leti akwa mkpatọrọ ndị mkpụrụ eji eme ekwa anyị malitere leti o kwesịrị anyị lagara ala ugbu a etiri ọ dị anyị eme ya anyị abịala abịa onye ọbụla na ọjị mmemme nna shọra anyị adịghị anyị wesi so much time anyị adịghị anyị na-ele ibe ọdụ ukwuu because anyị malitere ya leti adịkwa Chineke bụrụ ha ala udula kwuru ebe anyị dị ọ bụrụ na ibo n'uche adịghị ebe a ọ kpara m datị mmanya dịba n'ikuku ike ịkwa ndị eribeli na ebe a onye ife ọ na-eri ma ife ọ na-aṅụ erutusa nwa ọnọ o mee ka ndị isi ochie amara ndị abụọ nnukwu ugbo nọ awaghị ihe ka ebe unu ji chọọ biko ụlọ unu mee ya lọrọ a nara ekele unu ọbịa unu na-adị Chineke unu ala ọbụlakwa unu ebe ala Igbo ndị gboo ka adịwo
Yes, Egosaloji. Come go for a microphone and His Eminence Panda Kuroji Agamba, Uwaduma Habatla Patania, go for a Hora Agamba. I ain't told days in November. I didn't one of the member of India, Jay. Your paraguay again. And I pay idea 5 years. Your papa, I get your papa and I did. Ife. I'm to a man, Simon, the Gamble, near Zazai, or your Baka, put to me, the boy shall rise again, and I put my thing. Oh, yes, Kalanoji, Kaloji, Kalamai, there are simple Kuran. Mamman, are you okay? Mamman, we are there for Oje. We have Saroji, Umusaran. We are the line Oje. Ah, there you go. Maybe I am the Oje. The Combanabas, Anabasata, Kesara, Yellow, and Yuki, Playing. No, I say, I got Roger. I have Roger. I have Tasso Glogondo. I have Tassa Risike. I have Tassa. I have Tassoba. They like long had it, Sugu already. These are the Mamman. Hanebo Ojirulo, Guano. Oui. Bunde Achi Ahi Achi Ahi Achi Ahi Aliobi Mbono America sobu open Kalo ude mbuko asusu mkoro Onya ono Ipa adilima chichichi no ya Esentra Oya Mrase To the high table Get a sample. Why not to the high table? Mrequase. I didn't know that if you I cannot eat. What? Then my colleague is for Thank you. Nayubu Omega Puntuba Dilmekaria Nayubu Sabo. One time honorable. Thank you. Dikoni. Unu Turinda Bajogu Ahi Ache Alebi Achai. Unu Uda Baja Pensala. Senior Apostle Isaac Hodge. Ọba Nsala. Yeah.
niile gụpụta m. Ọnwa bụ the national cheerleader agbachapụrụ. Wọọdụ obiwa niile gụpụta m. Nkalara ebe a mana anyị chegburu ifu nke. So ọ ga-abụ m mbarịsa ọ ya mere waka pụtara gbapụtara iwu. Wa na ha abịa. Kaanị wabịala. Wabịa ha. Ndị na-eme ama. Kọmkọmọnụ abụghị elu adịla mma onye aka na ha anya romantism ya ọ dịghị agbalụ jajajajara eji na-ekpe akpa ma anyị afọ ụwo 1,000 naira n'okute ịnọ ndị ebe anyị eme ihe anyị mere aga esa. Thank you, my colleague. Tupu m akpọm sị ama m ndị ụmụ agbachara eme abanyeghị mere Tinubu bịa mee ka akị adakwa oke ọnụ maka ndị mbra 20%. Biko onye ọbụla rigo nke ya ọgwụ nọmba 1 ya ọkụ onwe ya nọmba 1. And the level had was 1,000 a PA and all dying and no ọkụkọ. Let people when you all the man have all the man have all. Nda abunda na ni anu ọkụkọ. Wa bụ 1,000. Okay. It's a mama. Nse ni benda abaja achọghị nne gị 1,000 ha mkpọtụ ndị ọdọba dị anya gị ikwela. Ọ wadela na ọ wana. Adị n'ole. Asi tell you one need to get someone. Adiole. Ana ha yo hawadia. La tulan lo bi kuwa PA boom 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 boom. Obi na ha kuya efon e koko mume. Efon e koko mume. Adigolo na ge ko mume. Anyi ona de Ancient kingdom. Onye eze ya bụrụ onye eze o kwesịrị ekwesị o guzo ọkangwọ ịgwara m onye eze mmadụ na-aba eze ya dum kedu maka onye eze anyị ka ama ọfụma bịa nwozi nchọ eze ife mba akpọtụ ọkụ achọ m ka m si ewezi biko Na-esolimia na-akpọrọ ibe ịkpọ n'ibulu Chukwu gara ha jem. God bless you. Inelemanya nukubo MC Inelemanya nukubo Akwansara Eze bụrụ ndị anyị abịta anyị hara elere akpọ sai ohilo ị na-eti mmadụ aga enye m onyinye Live Band International. Untuk dilakukan
Which are there now. Let's go. Thank you.
Sabab ni ba no le mefa singa samu za deba imefa ni na nsa Rambulo King of Abata Estate Kingdom. The microphone switch over to Lucy Eze and the Eze is standing here. What I need to comment about it because a lot of people don't actually need their money. Thank you, Biko. Firstly, Kembo Uru Kotoro no Yezeka. Iboko no Diamata. Ibe darkness, actual darkness, Rabata, from our Mensa. And the more are still coming as far as you remain the crazy of this community. And oh, God, and the Goya Pirupura. I am a Goyabarupa, Gaurete Bayoka. Many of his mates, Ahura, many, able witness, people are able witness today. People celebrate here today. Many, we want the opportunity, we want the privilege, email, and a chile. To bring to this very arena, Kalano, Elder Indian and the Elder Mrs. Ebu Amen, Onyomana Potako. This morning here at church. That means to say, that's good. Now, touching for 10,000 so far as together is concerned. If not, you like 30,000, but everyone has a no problem. Today is free. Biko, Anamato, Ande, Nde Murezi, Ezoho, Ezitendo Oku, because they will see where they are. Komo, Ezi, Rafico Basarezi, out of Kampude, no people are there, Oyezi, appreciate. Sister Chimo, Manyama. Yes. I want to see. We have a leader, the State Legislative Council of Hafia Local Government, Mr. Comrade Enyim Arwa Enyim. Honorable, he is the Honorable Councilor representing Cabo Ward. Honorable, The National Press Group. The National Press Group. The National Press Group. God bless you. Prince and Princess. It's King
king of boys ọ̀tọ́lẹ̀ ìwọ̀ John Otuo. Yẹ́sì bẹ́ẹ̀ kùsìlà ní all the same family. Atam Kameko Hanese, one of the king of boys. Honorable Mr. Leader, Onamana China, Otuwe. Akpagoromo Prince Eze Junior Thomas Imo. Yara Princess Chidinma Thomas Imo. Oh man, I am very friendly. People here, why are you standing in the list? All right, gentlemen and ladies, here on the screen is the Exarcher of Kumboro Ancient Kingdom, Jeff, and the elders in Council of Cabinet. They are there with Eze Oko. Prince O. Prince O. Yes, I'm not the guy. Prince, one from everybody. Prince, only make anybody. Read them in your own language. Okay? The language you will understand. Thank you all so much for coming to celebrate this wonderful day with my father and my family. We really appreciate you all. May God bless you all. And may God grant all your heart desires and may He enrich your pockets. And we thank you because this event has been very successful. And thank you all. Hope you are enjoying yourselves and you're eating and being merry. Thank you all. Face the camera. Hey,
ọmọ àtẹnuwé. Mrs. Wọ́n ọmọ àtẹnuwé àdúgbò. Where you go where? Àtẹnuwé àdúgbò. River money. Agave wẹ̀rẹ̀ jẹ́ ẹ̀yẹ. River money. Reverend Chukwu Oka Osi. Reverend Chukwu Oka Osi. Thank you, Ejima. Biko, ese unu foto a. Immaculate number 34. Okamu kana raga kuwa tati. Contact number 081 028 0501. Turning back to the chairman of today's attention. King of boys. Onye nwe ezi Chineke anyị ekelela gị mgbe anyị na-amalite mgbe anyị narị ikike ịbụrụ olu anyị ịnọnyere anyị anyị malite ya ibe n'ime nara eme ime ka ọ gado mmadụ Igbo ọ dịghị ụka adịghị adị ndị nwere isi pụsarasị echi ya onye nara eme kwa aka n'igwe ezigbo ọ dịghị ụka pụrụ ya dị ya na-asị gị nara ekele mfe gị ize anyị emechi bikọs ibe nwe malite nwe ọgwụgwụ ya kwụsị anyị ụkọ ife anyị na-ege ngwa ife anyị na-agụ ndị ndị chọrọ n'izu izu ike nwa ezumike ike anyị ọgwụ ike dubere anyị igbo mbịa dị iche iche efe gị anyị dị ọgwụ ime nke a ọbụladị ndị kwesịrị ụzọ dị iche iji mee kwa aga nke ọma gọzie wa ife ọbụla wara arụ na Chineke mee ha ọga nke ọma ibe ọba akpọkpụ ọdụ abịakwa tụkarị ọgwụ nke a n'ihi imere anyị efa Jizọs Kraịst onye nwe anyị. Thank you, sir. All right. I chọrọ ịkpọbata to the microphone onye anyị nọkwa ọsọ gọọmenti ya bụ injinia honorable onye eze ndụ close to the bandstand. Onye ọbụla ga-anọchi ya n'ọdị. Onye ọbụla ga-anọchi ya. Please get back. Onye ọbụla ga-anọchi ya ga-emere tumoti. All right. On behalf of the family, As one cannot do, what can have a problem? come forward, microphone. Princess Princess Chidinma Thomas, come and do the vote of thanks. Honorable Onyense Engineer Ndukwe Oje Ago, please, JP. Onye nọrọ gọọmenti ya bịa keletu ọhaneze before we wrap it up. Isi onye biko ana m na-ekele Chineke onye mere ka obi eze anyị Ezeogo Thomas Udagha Imo Kano Okwuta Aloke Imo bụrụ onye ụkparị mara gbakọọ ịkwanyere ya ugwu ịja ya mma leoji chegara obodo anyị ozi olutelu tolutara ugbu a anyị na-asị ọmalịla tozu ike
ọmụlụmụ sọ ụmụ ya ọmụ Igbo mepere ka isi Igbo mere gaghị lee onye eze ọ bụ ọya bụ nna anyị lee ndị Abata anyị na-asị Okosi anyị bịa nọnyere ya kwanyere ya ugwu soro ya kelee Chineke maka retirement from active community service ndị kpụrụ akọ ya ịgba mmanwụ so anyị nọ na-ekele mmadụ dum a ma dị specific to mention certain names aha eji aga mba na-ekpụrụ Your Eminence High Chief Ndukwe Ndukwe, God bless you. I mara say in Anaba. Banra has here bar on Toto. Anra has here Bob Pisa. Your day is if not surprised because I'm married to Gaka. Obi the Kamoto by Sayo Bread, must sit there with your family. Mekele Onowu Ikemba. Your presence is heavily felt. Namuko Engineer Gweme, God bless you. Engineer Gweme, and your very amiable and beautiful wife, I know that you know for making our time to be here with us. Onye kwere eze niile bụ okperikwuru ozugbo ndị inyom. Ebe nọ bụ ibe eze ogo ndị Abata. The entire community may want to recognize in appreciation. Using these three persons as our contact points. I know ekele Nduke, ekele President General Abata Development Union, Senior Pastor Ako, ekele onyeisi G7 Labour Party, ekele our brothers from APC, represented by Honorable President Otuo Carlo Otuko. I can see conspicuously today. God bless you for making out time to be here. May you have Mama heavily present. So I'm going to make the Maruduma El Fanda for the honor done to our king and Obiese under Bajabungu honor. And I may appreciate every resources spent, every time, money, energy, to make up choose by every Jesus. If you